I went through what your presentation, what we did. I want to appeal to you and your team. Let us dwell a lot on infrastructure. It will not go well for you to go and spend a lot of money on conferences, investment promotion, $20 million, $15 billion, all those things. Some of them are not realistic. I want to say it on record. You know, I'm very close to some of you here. Let us talk of how a man in Bende, a man in Umunachi, Umudioka, a man in Ogo, a man in Agluzibo can have a feel of South Illumination Commission. Simple as that. Not issue of $20 million, $30 million. We are not interested though. Because why I'm saying so, sir, I will not support, sir, my dear chairman. I will not support. Tomorrow they will say they spent billions on security. I saw here in your budget 3.5 billion regional security operation. If you look, the thing was not of government. 2026 proposal. Regional security 3.5 billion. And I saw another place 10.5 billion. Procurement of equipment, CCTV, drones, CCTV control infrastructure, 10.5 billion. Now we know that the governors, I'm not saying security is not important. Governors are chief security officers of their state. They have security funds. The federal government has a lot of money they are spending on security. So if you go to some of our schools, I don't want to play to the gallery. If you go to some of our primary schools, sir, even in Onitsha, I was born and bred in Onitsha. Let me use, for instance, our ladies' primary school Onitsha, Metropolitan Secondary School Onitsha, more than Secondary School Onitsha. I'm renovating up to 8 now. So you find that I use consultancy or investment promotion, all those, let it not take most of your money. Let us see tangible development. So that's my case. If you have Senator Tony Nwoye kwuru ebe a bụ kpochakọrọ ife niile aya abụ a na-ekwu okwu South East Development Commission. Aya na-atụ aka asị that no ife a ka eji ego ame. Ifuru ego a kịta enwe nyere ndị South East na eti etu a na-akụ ya obere oge kịta na onwezo ya na-ekwute okwu ya. One day ifu that na anyị echefuo ya. Keep on demanding from the federal government na onwebere ife enyere ndị Igbo, na onwebere ife emere anyị, na marginalize anyị. People are amala na-ewetara ego. We keep on agitating that na emegbu anyị na Nigeria, that na marginalize ndị Igbo na Nigeria. But na kita na ndị mma maka edisi ego akita, some youth ndị be anyị nugolu na-ewetara ego is not asking the necessary question. Onye ọbụla mere ntị ka ọnụrụ ife na-eme. If this man a na-akpọ Mark Okoye n'idi ka ajụbi ajụjụ kedu ife ego anụnwa ajigoro ego a were develop na-alụ ekwuola m the other day ọ bụ na ọ mara ife ọ ga-alụ nya start ya investing in human capital na ndị ebe ndị Igbo ndị a lot of us nwere talent, a lot of us have ideas, a lot of ndị Igbo nwere have vision. Ọ bụzi na ọma ihe onye ji ego ame ya were ego akwụbala anyị Standard Hospital. Ọ bụrụ oge ọbụla onye Igbo ya kidney problem ebupụrụ ya Abuja, bujebe ya Port Harcourt, bujebe ya Lagos. O nwere hospital nọ na Igbo kịta nwere ike operate onye na-aya kidney kịta achọrọ ime transparent. O nwere the hospital na Igbo anyị. Do you understand? Ọ bụghị ife ava na-akọ ewere bik na-edelisi ego enye mụ na gị na-abụ a ga-eji wee develop an Igbo. Mana mụ na gị na-abụ bụ ndị Igbo don't feel the impact of that money. Ebe mụ na-eje and ife a kịta Tony Nwoye kwuru kịta abụ the exact thing I suppose ị na-ekwu okwu ya. Bụrụ iwere bailo dele gị so kedu ife nke o dele kịta maka security. Gọvanọ na-arụzi gị security vote gọvanọ na-ataka ife o ji eme. Ka anyị bidokwa na jụwa nwanne anyị nwoke a ajụjụ.